Egwa jebia. Egwa na pele. Jino so tro mama wona. No mo ba na mo. Ono mo ho ba go. One power. Agara ndegu na mo. Ai ne. Agusi na ego mma nwoke o. Maka agbata ka oliwe ibe. Ado. Bodo omo na mo ego mma nwoke. Ile nkwale omo na mo ego mma nwoke. Ana bo ndi bulu ibu ego mma nwoke no. Onya kpata ego oje nwadeli amma. Onya kpata ego oje nwadeli amma. Achaka nwanne bụ apa mmanwụ abịago ego gị. Ụbọn ego mma nwoke. Ihe nkwale ụmụ na mụ biko tụsụrụ ego ike. Anabụ ndị bulu ibu biko tụsụrụ ego ike. Onye kpata ego oje nwadeli amma. N'oso nwa mmụchụ mma odogwu akpatala ego. Ọkamma udobe ego bịa. Enoso nwa mmụchụ mma mmanwụ na-echila ọnụ ya. Ogide nwa agbala akụ nweje nwekwe iwe nụ. Ọkamma echeke elugo ibe gị. Odogwu nwa agbala mbọ nweje nwegbute ego nụ. Ibe na-eme n'enu. Ihe nkwalekwa mmụchụ ma na ego mma nwoke. Enoso nwa mmụchụ ma ego na-achị n'ugo. Ọnụ mma udobe ego. Achoma nwa m ụlọ ọba, achoma nwa nwune. Achoma nwa m ụlọ ọba, achoma nwa nwune. Odogwu nwa agbala nọ, weje nwa lụsa ibe ya. Ọnụ mmanwụ, ndị bụ ogidi oge. Odogwu nwa agbala nọ, weje nwa nnukwu ibe ya. Oji moto ma ọgọ, eji n'oso ọnụ mmanwụ. Ogidi ego bụ mma nwoke. Oji ụnọ ma ọgọ, eji n'oso ọnụ mmanwụ. Ogidi echeke elugo ibe gị. Ogidi nwa akpala akụ mmanwụ na-echila ọnụ ya. Ọnụ mmanwụ mmụmụ alụsi egwu ahụ. Hey, anya. N'oso chụma nwa nwune. N'ụmụ ọba na mụ. Ogidi one power. Ọkala ndị egwu na mụ. Landlord na Abegwu. Landlord na Delta. Landlord no more over Igbo. Oji moto mogo. Oji machine mogo. Oji edi mogo. Onu mo wa bago. Ọkala ndị egwu na mo. Ye ma kezi wa ya ke. Ekene juno soto ma. Uba. Ije. Ala. Baba. Uba. Ije. Ai, otoko. Egwu no wa ego mma nwoke. Echedu nwa gbala akụ edolodogwu ego. Eji na-edu nchedu n'iwele uru. Ọkeke nwa gbala akụ eji na-edu oke mmanwụ. Ọkeke anakwa eji na-edu ego. Adola nwa gbala akụ eji na-edu oke mmanwụ. Odogwu nwa Uchenna eji na-edu nwanne. Eliwe ego eji na-edu ego. Echedu dọla ego bụ mma nwoke. Amọba nwanne Uchenna eji na-edu nwanne. Odogwu nwa gbala anụ gọje nwelụsa ibi ya. Enwere nwa gbala akụ alọghị nwa nwere ego. Ego echeke ịbago mbịa. Ụmụada bụ udobi edego ego. Alọghị ego mmanwụ na-echila ọnụ ya. Onye ekwe nwa gbala akụ alọghị na-ede m mmanụ. Odogwu nwanne m atụ odogwu nwa nwere ego. Ala ekwe mmodo anyị ya. Ya maka azụ ka ime ofu oge. Anyị ji ekwe na-ekere azụ ka ime ofu oge. Itendo Landlord na Delta. Ya maka ihe na-enweta mba. Ya maka injinia nwe ọrịa. Anyị na-ekere consider money. Ọbịa. Echedu ose da esido odogwu ego. Esida nwa mmadụ ọrụ echi na-edu ọka mmanwụ. Odogwu nwa jeli ndị a esido odogwu ego. Esida nwa akpala akwụ dịka ka anyị gbalị ọzọ.
ịjọ ego bụ mma nwoke ịnụso nwa mụtụ ma odogwu akpatala ego elegba ego echeka abịago ibe gị ezida ma ọ na-eji na-edu oke mmanwụ elegba ego echeka abịago ọzọ ebuka akpanje m uli echeka abịago ọzọ onye ka nwatie m eze echeka abịago ọzọ nụ ịjọ ego udo bedego ego isagwa ebe ike isagwa nwa nwere ego echi edu nwa mmadụ ọrịa isagwa na-edebe mma ịhụrụ ọmọbọ dị ile edi ile odogwu ego edila nwa akpala akụ dike ka ị gbalịwa ọzọ ịma na achụ dị mgbe mma mgbe ome odogwu achụ dị nchụpụ mgbe mma mmanwụ na-agwụ egbe echeka ebido ọzọ ịjọ ego oyiri ya chọgọ mmanwụ Ojong ego igidane dem mma emale nwa muda se dike odogwu ego igide nwa bala ku mmili no we odobido se igide ego echeka daga ego madike dana edana lori nwa dare nleke na ego na chinenu iwolo chedu obe bụ nnukwu nwa mụlọba obe bụ odogwu ego ochedu nwa mụlọba obe bụ odogwu ego oke nwa nwa ọrịa mbụ ha kpe dike ka anyị gbalịba ọzọ odibo nwa mmadụ ọrịa oke nwa n'inwe oke bekee ire na-ekpele ego mmanwụ echeka ebi n'oge ikpe ogidi nwa mmụlọ ọba odogwu nwa wele ego oji ụnọ eme ọgọ ogidi nwa wele ego oji moto eme ọgọ ogidi nwa wele ego belịgba ego echeka ebi n'oge ikpe ịbanye obi ịkpa mmụbụ alụsi egwu ahụ obi ịkpa nwa mmiri mmụbụ alụsi egwu kiri ibe ihe ekpezi egwu ebọlụ ọchụ mmadụ eze achụmụ odogwu egwu onye ame nwa mmụdụ eze achụmụ odogwu egwu achụma nwa mmụdụ eze echeka agwụbago ọzọ ụmụ odogwu ego bụ mmanwụ ego na chinelu ego bụ mmanwụ ịjọ ego n'ibe mmemmezi mmanwụ ịjọ ego kiriba ihe ekpezi ego ebụrụ osite obuko mọchebe odogwu ego mọcha nwanna sọnde osite odogwu ego odogwu nwanna zụka mọchebe odogwu ego ọmọba nwanna chụka osite odogwu ego oji ewu eme ọgọ osite odogwu ego oji akwa eme ọgọ osite odogwu ego ọmọba nwanne nna dike ka anyị gbalịwa ọzọ ịjọ ego udo bedego mbịa igodumodu elọja oke mmanwụ igodumodu echeka agwụ oge igbe igodumodu echeka agwụ oge igbe ụdọji nwa bụla ebu ụdọji odogwu ego eze dibịa ụdọji odogwu ego eze dibịa ụdọji odogwu ego ụdọ ka nwa akpala akụ mgbe oji odogwu ego ụdọ ka nwa mmiri ikwu ego bụ mmanwụ oke ụdọ ka nwa mmiri ikwu ego bụ mmanwụ oke maka na nwaze dị igwe dịka ka iselibe ego mana ka nwaze dị igwe dịka ka iselibe ego maka na nwaze dị igwe dịka ka iselibe ego mana ka odogwu ego bụ mmanwụ oke ịjọ ego na ego na chinelu obodo ụmụ adamụ echeka abịago ọzọ nụ elịgba ego ibe na-ekpere elu ebuchi nwa bụla ebu kọndubu odogwu ego kọndu nwa akpala akụ kọndubu nnukwu mmanwụ ejime nwa bụla ebu ejime idem mmanwụ ejime ego mmanwụ na-echila ọnụ ya ejime nwa bụla ebu ejime idem mma ekwesị nwa bụla ego dịka ka iselibe ọzọ echudo nwa ọrụ ọgbe ekwesị idem mma echudo nwa akpala akụ dịka odogwu ego ile kpali ụmụ adamụ na ego na-achị odogwu echudo nwa bụla ebu ego na-achị odogwu ịgbago nwa bụla ebu ego na-achị odogwu tuwite odogwu echeka abịago ọzọ tuwite mpịta echeka abịago ọzọ tuwite mpịta echeka ebido ọzọ tuwite nwa akpala akụ dịka odogwu ego ịbọlọ eze nwanya atoni odogwu ego oyilangasị atoni odogwu ego atoni oyilangasị mmanwụ agwụ ego ụjọ ego omori edebe mma omori nwa mụlọ ọba amechi abịago ibe gị omori nwa mụlọ ọba amechi ebido gị ikpe belịgba odogwu ego na chinelu ịjọ ego udo bedegola anyị
genge ibe ndị tonero tudi mboma mmadụ erike nna udodogo mmadụ erike nna ịlụso nwa mụchụ na ogidi bụ ọnụ mmanwụ ọnụma nwana m ogidi nwa were ego mmanwụ na-agwụ ewe enafọ nwanne kwụsa mmụbụ alụsị ego enafọ nwanne kwụsa mmụbụ alụsị ego enafọ nwa kpala akụ dị ka ịgbalịba ọzọ echeke ebido gị egbe ibe ndị tonelu ịwụrụ achịcha m ụlọ achịcha were ego nwapụ nwanne dị ike achịcha were ego odogwu nwanne kesi enwe bụtokwu ego ịwụrụ chedu deta nwanne todogwu echedu deta nwanne todogwu ego echedu deta nwanne todogwu ego ire nebe atụ n'ọdị m mma atọbụla aka atụ n'ọdị m mma o Uchenna nwasa dị ike nwamba olodogwu ego Uchenna nwasa ego bụ mma nwoke onye ka nwantị ọmụ eze echeka ebido gị ọzọ nwantị nwa kpala akụ echeka agụra gị ọzọ Nnamdị ka na adị ka anyị gbalịrị egwu eka na nwa m ụlọ ọcha egwu ndị temago egwu ndị tonelu Ikechu nwa kpala akwa mgbasa olodogwu ego Ikechu na amụ Ikechu wele ego gbasa olodogwu mmanwụ na-echila ọnụ ya Ikechu nwa bụla ebu mmanwụ na-agwụ egbe aịka odogwu ego nwanne mma nwoke aịka odogwu ego nwa nwoke gadị nwa bụla ebu ebuchi oke mmanwụ nwa bụla ebu onye ebuchi ego obi dịka na amụ onye ebuchi nwanne abala tule ego lachi n'elu gadị nwa kpala akụ dịka ka iselibe ego ulogwu nwanne chikwa onye ebuchi oke mmanwụ ekwado nwa bụla ebu echi ịkwado nwanne ehu afọ nwa jelu obodo jee gwepụta ike akwụwa ego lachi n'elu akwụwa ego lachi n'elu dagala nwa bụla ebu ịtalo dị m mma ịtalo nwa m ụlọ ọba ịtalo inwele ego ịtalo ego na loro odogwu ego ịbụrụ dịkpa otu ụtọ nnukwu mmanwụ otu ụtọ nwa m ụlọ ọba arụbala eze ama ụbọ echeka agụbaga ọzọ ekene eze nwanya chalugo odogwu ego kene eze nwanya achalugo odogwu ego ụbọ ego echeka ebido gị ikpe ibe kpali ụmụ nwanna m ego kwanne mma nwoke chiboye nwa bụla ebu echeka abịago ibe gị chiboye odogwu injinia odogwu ego chiboye nwa bụla ebu dịka ka iselire ego chiboye odogwu egwu gị jeju ọnụ nweze odogwu chiboye odogwu ụmụ nwanna m jabụla esi oke mmanwụ ụbọ ego jabụla esi odogwu nwa kpala akụ jabụla esi odogwu emeka mmanwụ na-echila ọnụ ya mmanwụ na-echila ọnụ ya n'osobụ oke mmanwụ agbalị nwa bụla ebu echi n'oso nwanne ụdala ịzọbụ ego ike echi n'oso ọka mmanwụ onye ka odogwu echeka abịaghị ọzọ odogwu nwanne m iro tobi mmadụ odogwu ego ọmọba nwanne m iro tobi ibe odogwu ego onye ka odogwu ego bụ mma nwoke oge nwa kpala akụ n'ime n'odogwu ego n'ime n'obugo mmanwụ na-echila ọnụ ya Mike Mpeze ego bụ mma nwoke Mike Mpeze ego bụ mma nwoke Mike nwanne ebu ụkọ ego bụ